We have Igbo language. Our topic says na as a general preposition in Igbo. Ihe na-akpọ na n'Igbo bụ Mbuuzo. Last time we learned about many examples of prepositions. Today we are going to look into only na as example of preposition and the rules guiding na in Igbo language. Ihe anyị na-akọwa bụ n'oge gara aga anyị amụọla ọtụtụ ihe ịmaatụ dịka Mbuuzo, mana taa anyị ga-amụ sọnsọ na ịhụ na ya na iwu na-echekwa ya dịka Mbuuzo ma ọ na-arụ ọrụ n'ahịrịokwu. Ngwa ka anyị bido. The rules guiding na as a preposition in Igbo is that number 1, na is written in full when it precedes a word that begins with consonant. Example, I live in Lagos. Mbi na Lagos. Ihe anyị na-ekwu bụ na ebe na na-arụ ọrụ dịka Mbuuzo, na ọ bụrụ na okwu na-esota na ọ bụ mgbochi ume, na ị ga-edezu na edezu dịka ọ dị ebe a. Ị na-anya ị ga-ahụ na Lagos okwu sotere na bụ mgbochi ume consonant. Ọ ya mere anyị dezuo na ịa na edezu. Ọ ya bụ iwu nke mbụ. Ka anyị nekwa anya ihe ịmaatụ ọzọ. Second example, I live in Nkalago. Mbi na Nkalago. You will see that na here is written in full because a word that precedes na is consonant letter N. But when na precedes a word that begins with a vowel letter, it is written like ne. The A is replaced with an apostrophe. Ihe anyị na-ekwu bụ na iwu nke abụọ na-achị na dịka Mbuuzo. Ọ kwuru sị, ọ bụrụ na okwu na-esote na ọ bụ udume bụ okwu na-esote ya bidoro ya, na ị ga-ewepụ a, i were rịkọmenu tinye n'ebe ahụ maka na ọ bụ udume bụ okwu na-esota na. Ka anyị na ọmụmatụ example of it. Mbi na Aba. I live in Aba. You will see that here in Aba the A is replaced with apostrophe because Aba begins with a vowel letter. Another example. N'ime ụlọ, inside the house. N'akụkụ, beside. N'elu, above. You will see that we use apostrophe to replace a because the word, a letter that is preceding the na, is a vowel letter E, vowel letter A, vowel letter A. That is why we remove the a and replace it with apostrophe. Ihe anyị na-akọwa bụ ebe ị ga-ewepụ a dịka Mbuuzo, ị ga-ewepụ ya ma ọ bụrụ na okwu na-esote na ọ bụ o bidoro na ụda ume. Ị ga-ahụ ụda ume e, ị ga-ahụkwa ya ebe a, ị ga-ahụ ya i. Ọ ya bụ ebe ị ga-ewepụ a, iwepụ ya tinye ya rịkọmenu otu ọ dị n'ebe a. Ngwanụ tụsara anyị ozi a ka emesienụ. Biko na-agbasara anyị ihe anyị na-eme ka ndị ọzọ na-ahụ ya. Ka emesienụ.